sobail baba nke echi ya zedu Igbo sobail aga na nke nwana anyị baba Ezenwanyi sabari abịa n'ụbọchị akwa enyere ya aka obere ngene na-ele ndodo echeta mgbe na-esiri ike maka echi ebulu n'iru aka abịa na ikele ebulu na Ezenwanyi azana anyị bụ onye bụ n'iru ihe ọ na-emere anyị abịa Igbo sobail okenga Igbo sobail okenga odogwu nwaanyị jere obodo oyibo sobail omela onye melie sobail igwe odubulu onye egwu na-atụ ihe atụrụ mbọsị bụ gbue mbọsị nkwọ ihe apa n'aka ọ na-ele ụmụnne unu abụgonu ọ bụ ndị na Ezenwanyi sobail mere ọgụ ha kpụtara evi abụrụkwa ejebebe mmiri enwile ọkpụrụ evi jebe ọ bụ ndị Ezenwanyi sobail mere ọgụ ha kpụtara evi ọ bụ na ọ mebara alụ gị ka iwe ndidi ọ maka ya ka m ji ekwu ọ bụ na ọ gabara mere gị wee ndidi na ọ bụ na ọ taa ka ọ dị njọ na ọ ga-adị mma nwayọọ nwayọọ ka ịnyịnya ji aga n'ugwu ọ ya emelụ gị ibe ọ mere ibe gị ọ bụ na o megolu gị ị bịa bịa kene anya olili Ezenwanyi sobail bụ na 7 and 8 January few days to go bịa olili Ezenwanyi sobail ka ọ melụ gị ibe ọ na-emelụ ndị ọzọ ọ bụrụ na ị na-aya stroke ị na-aya poison ị na-aya achele ụkwụ abachu ilili poison n'ọnụ ọ na-enye gị nsogbu bịa olili sobail na mma enye gị ọgwụ eji agwụ ya free of charge adịrọkwa m agbọ ọya shuga diabetes adị m agbọ nke ahụ ibe m na-agwọ bụ poison na emere eme ọ bụrụkwa nke iji aka gị wee mee onwe gị ọ bụrụkwa nke iji aka gị wee mee onwe gị ọ bụrụkwa nke ijele ime mmadụ ọ nachighịtalụ gị azụ ọ bụrụkwa nke idinala ada unu nwaanyị o wee mebe gị na ewere nke bụ na ya na-atụrụ mmadụ o wee mebe gị ọ bụrụ na ibe na-esili gị ike ọ bụrụ na ego dị n'akalata gị bịaba olili sobail na ego ahụ ga-apụta ọ bụrụ na amosu na-ata gị bịaba olili sobail ekwuru m na ọ ya adịla onye ọbụla na mma ebe ọma ya emelu unu bịa olili sobail na ihe abụ ebe ọma Ezenwanyi sobail na mmiri na-asa osisi na nnụnụ bụrụ n'anya ka ọ na-eje akwụ anị anamala ọjị a na-emere ọjị ngana osisi eji wee ma ọka na adịrọ mma mkpọnwụ nne m onye na-ekili ekili adịrọ mma mkpo ntụ onye mmiri bụrụ ọbịa anya ka ọ na-eli ekwenye igwe mmadụ nọ na be gị ma nwoke ma nwaanyị anya ya sobail ibe abịalị bụ ka imeli ibe na ị na-emeli ibe ebe ọma niile mara mma n'ụwa bụ na mmiri ka ọ dị nne m ebe ọma ahụ mara mma na mmiri nya gbagote n'elu a ana m ayọ gị ayịyọ si gị ka imeba niile ọgaranya na be nna ya onye ọbụla nọ n'ibe were iwe na-akpịa ana m ayọ gị n'isi mmụ sobail niile n'isi ibe niile vụrụ m n'anya ka iru dị n'iche n'iche ka mkpa dị n'iche n'iche sobail bịa nụọla anyị ọgụ sobail bịa za anyị oku akpọrọ anyị agwara gị na okwu lili nne lele nna nwere onye ọzọ ọja alị ya azụ otu nwata a na-etoro nwata n'iru nne nne m Ezenwanyi omeli ka o kwuru ụkpaka na-agbala ọra omeli nwaanyị aga ọbụlụ mama ejima omeli nwa ogbenye ọbụlụ milionia sobail odupụrụ onye egwu na-atụ o mepụrụ onye ọ na-atụ lụlụ nke gị bụ a na-ekwu a na-abụ n'anya ọ bụrụ otutu ọnụ nne m ekwuru m sị na ngozi gị ya awụsa ibe niile nọ n'ibe ngozi gị ya awụsa mmụ sobail niile ibe na imeli ibebe na ihe emelibe nke ọzụgo ogbu ebe ji egbulile onwe nne m anụ m agọrọ mmụ arọ niile vụrụ m n'anya mmụ sobail niile ibe niile nọ n'ibe n'ụwa ọbọ
dịka ha na-akwado ịnata ụlọ. Ekwunsị na ndị ọnọdụ n'iru va anọdụ n'azụ, ndị ọnọdụ n'azụ va anọdụ n'iru. Iwe na-abịa olili Ezenwanyi Sobail ji maka ya wee na-anata. Ekwunsị na nwere ka ji ibe ya abụghị anya. Onye bụrụ wee gwawa nsị gwawa aja aka nsị na aka ja ya bụ onye ọnọnụ. Onye buwe n'obi wee jebe aja ije ekwu m na ya ada ngwụlọ. Anya bụlụwa wee bebe anya mmiri anya kọrọ ya n'anya. Onye bụlụwa wee kwuo ajọ ọnụ ekwu na onye ya ada obi. Abụ m agadi nwaanyị agwa m ya ụza ka ọnya kpoo. Ọ bụ na okpova ọ bụ na okpochere ya nya gbaba nje. Ọgwọ na-abụ ya techa ove ọlacha ya ọ marị ma ọ tụlụ nnu. Onye na-egbu ọlụ gị nsị na aja ọ ya mara mgbe o ji tinye ya n'ọnụ. Egwu m na nwere poizin ọbụla ya eme gị ya abaghị arụ. Nnata ụlọ anụ wee na-anata. Onye bụ n'obi ịnata ka nya zuo ego ori. Onye bụ n'obi ịnata ka nya mee gị ajọ ive. Onye bụ n'obi ịnata ka nya tọlụ gị ka nya kidnapụọ gị. Egwu m sị na onye ahụ anwụrụla ọnwụ ike. Ana m agọlụ gị ọbọ n'ụtụtụ tata. Obodo ọbụla isi na wee bịa. Ebe ọbụla ị na-alụ na-abụrụ igbu mmadụ. N'ibe onye na-eme ka chi eji agọzie. Ọ bụ ọgwụ ka nwoke gbọọlụ gị? Ọ bụ ọgwụ ka nwaanyị gbọọlụ gị? Wesị na nga ya adịrọ ndụ wee bata na arụ ọvụ. Wesị na nya ya adịrọ ndụ wee veve ọma ya emele gị. Ana m agọlụ gị ọbọ n'ụtụtụ tata. Wesị na onye akụlụ mmiri nwụọ mmiri egbu onye. Nne m Ezenwanyi Sobail ya anọlụ gị ọgụ. Mmiri dị na be nna gị ya anọlụ gị ọgụ. Ọbọdụ ebe nna gị ya anọlụ gị ọgụ. Ndị iche ebe nna gị ya anọlụ gị ọgụ. Alụsị nna dị be nna gị ya anọgbado olu gị ọgụ. Aka nkụchasị ndị na-eme gị agakata n'iru agava azụ. Ibe ndị na-eme gị iji alụ ka enyi na-eli ka ọrụ. Tata ka nna agọlụ gị ọvọ kwesị na nya bụ ibe bụ tata ka ọ na-akwụsị. Onye sị na ọma mme n'iru ya mee n'azụ ya. Na m wele ebe wele mma wele ube wele mgbakala wele abụ okili. Onye adụrụ aka n'ọnụ jikwa ọgụ. Sobail wele ebe wele mma wele ube wele mgbakala wele abụ okili. Jebe obodo dị iche iche ibe na akpọrọ anyị aja aba. Sobail ji azụ okwu akpọrọ anyị. Ọ ya adịla gị na mma.